Kiddies Explorer! Today, we are going to learn colors in Igbo language. Colors in Igbo means agwa, agwa. It's not agwa beans, no, or agwa behavior, no. Agwa, colors, agwa. Are you ready? Let's start! Colors is agua in the Igbo language. Colors is agua in the Igbo language. Red is Obara Red is Obara Blue is Samalogy, are you there? Blue is Samalogy, are you there? Yellow's bright is Edo Edo. Yellow's bright is Edo Edo. Green like leaves on a growing tree is Akwụkwọ. Green like leaves on a growing tree is Akwụkwọ. Red and yellow, blue and green, the brightest colors you've ever seen. Say them loud and say them clear. Agua are fun, let's give a cheer. Black is Ojii and white is Ọcha. Black is Ojii and white is Ọcha. Orange is Nchere, go to school. Orange is Nchere, go to school. Pink is Ire Ire, shake my hand. Pink is Ire Ire, shake my hand. Purple is Odo, let us play. Purple is Odo, let us play. Brown is Ntụ Ntụ. Brown is Ntụ Ntụ. Ash is Ntụ Ntụ, you want some biscuit. Ash is Ntụ Ntụ, you want some biscuit. Gray is Nzu, smooth like clay. Gray is Nzu, smooth like clay. Gold is Ola Edo, clap your hands. Gold is Ola Edo, clap your hands. Silver shines, it's Ola Ọcha. Silver shines, it's Ola Ọcha. Purple is Odo, be a good child. Purple is Odo, be a good child. Now we've sung them, let's all say Agua Dima, hip hooray. Now, children, this is red color. Red color. Mmemme n'Igbo. Mmemme maọbụ ọbara maọbụ ọbara. Ọ na-acha mmemme. Moto a na-acha mmemme. Ụdara bekee na-acha mmemme. Apụl a na-acha mmemme. Okay? Good. Here we have blue color. Ojii, blue color. Ojii, agwa Ojii, blue color. Then we have here blue stars. That is Ojii kpakpando. Ojii kpakpando. And ball. Ojii ball. Ojii ball. That is blue ball. Edo Edo. This is Edo Edo. Agwa Edo. Yellow color. Say Edo Edo. My hand
is yellow in color. My hand is yellow in color. Aka m na-acha edo edo. Aka m na-acha edo edo. Banana is yellow in color. Banana is yellow in color. Banana na-acha edo edo. Banana na-acha edo edo. Say edo edo. Edo edo. Edo edo. Good. Yeah, what we have here is green color. Green color. Akwụkwọ ndụ n'Igbo. Akwụkwọ ndụ. Akwụkwọ ndụ. Some people calls it ndụ ndụ. Ndụ ndụ. Okay? And this is green tortoise. Green tortoise. Ihe a bụ mbe a na-acha akwụkwọ ndụ akwụkwọ ndụ. Mbe na-acha akwụkwọ ndụ akwụkwọ ndụ. Or here also we have frog. Frog is green in color. That means awa na-acha akwụkwọ ndụ akwụkwọ ndụ. Awa na-acha akwụkwọ ndụ akwụkwọ ndụ. Say akwụkwọ ndụ akwụkwọ ndụ. That is green there. That's good. Yeah, we have Ojii Black. Black bụ Ojii Black. Ojii Black bụ Ojii n'Igbo. We have here black balloons. Black balloons. That is Ojii bolom bolom. Ojii bolom bolom. And dog. Black dog. Black dog. Nkịta ojii. Nkịta ojii. Say Ojii. Ojii. That's good. Then children, here is white color. White color. Ọcha. Agwa ọcha. Agwa ọcha. White color. This ball is white in color. Bọọlụ a na-acha ọcha. Bọọlụ na-acha ọcha. Chair is white in color. Oche a dị ọcha. Oche a na-acha ọcha. Oche a na-acha ọcha. Ọcha. White. White. Ọcha. Good. Now children, guess what we have here? We have orange color. Orange color. In Igbo, it's called Nchere. Nchere. That is Nchere. Nchere. Agwa Nchere. Nchere. Orange color. Nchere. Nchere. Orange rat. Orange rat. Nchere. Nchere. Okay. Okay. Nchere. Nchere. Okay. Nchere. Nchere. And we have robots. Orange robot. That is Nchere. Nchere robot. Robot a na-acha nchara nchara. Say nchara nchara. Nchara nchara. Good. Now pink. Pink color. Pink color is my favorite color. Children, what is your favorite color? Pink in Igbo is called Ire Ire. Ire Ire. Ire Ire. Pink color. We have Ire Ire shoe. Ire Ire shoe. That is pink pair of shoes. Pink pair of shoes. And star. Pink star. Ire Ire kpakpando. Ire Ire kpakpando. Say Ire Ire. Ire Ire. That's good. Brown color. Brown color bụ aja aja n'Igbo. Aja aja maọbụ ụtụ ọka maọbụ ụtụ ọka. Aja aja. Aja aja.
Akpa na-acha aja aja. That is, this bag is brown in color, brownish in color. It's brownish in color. This cup is brownish in color. That is, in Igbo, iko a na-acha aja aja. Iko a na-acha aja aja. Say aja aja, aja aja, aja aja, aja aja. Now we have ash color. Ash color bụ ntụ ntụ n'Igbo. Agwa ntụ ntụ. Agwa ntụ ntụ. We have tree. This tree is ash in color. That means ukwu osisi a na-acha ntụ ntụ. Ukwu osisi a na-acha ntụ ntụ. Or we have books. These books are ash in color. Akwụkwọ a ndị a na-acha ntụ ntụ. Akwụkwọ ndị a na-acha ntụ ntụ. Say ntụ ntụ, ntụ ntụ, ntụ ntụ. Good. Now this is gold. Gold. It means Ola Edo in Igbo. Ola Edo. Gold. Ola Edo. Ola Edo. We have efere, that is plate, and spoons, 2 spoons. The plate and 2 spoons are gold in color. Efere a na-acha Ola Edo. Efere a na-acha ka Ola Edo. Efere a na-acha Ola Edo. Or these spoons are gold in color. That is, ngazi ndị a na-acha Ola Edo. Na-acha ka Ola Edo. Na-acha Ola Edo. Okay. Then we have silver. Silver color. Ola Ọcha. Ola Ọcha n'Igbo. Agwa Ola Ọcha. Ola Ọcha. We have bell. This bell is silver in color. The bell is silver in color. Bell bụ mgbịrịmgba n'Igbo. Mgbịrịmgba. Mgbịrịmgba a na-acha Ola Ọcha. Mgbịrịmgba a na-acha Ola Ọcha. Then we have ring. Ring bụ mgbanaka n'Igbo. Mgbanaka. Mgbanaka a na-acha Ola Ọcha. Mgbanaka a na-acha Ola Ọcha. Ola Ọcha bụ silver. Ola Ọcha. Okay? Good. Now we have purple. Purple. Purple is Odo. Purple is Odo. Odo. Mgbịrịmgba Odo. Mgbịrịmgba a na-acha Odo. That is, this bell is purple in color. This bell is purple in color. Mgbịrịmgba a na-acha Odo. Odo. Then we have bird. This bird is purple in color. Nnụnụ a na-acha Odo. Odo. Ọ na-acha Odo. Odo. So say Odo. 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 Odo means purple. Okay, children. Colors is agua in the Igbo language. Colors is agua in the Igbo language. Red is Obara, mabu meme. Red is Obara, mabu meme. Blue is a melody, are you there? Blue is a melody, are you there? Yellow's bright is Edo Edo. Yellow's bright is Edo Edo. Green like leaves
growing tree. Is akwụkwọ ndụ. Green like leaves on a growing tree. Is akwụkwọ ndụ. Red and yellow, blue and green, the brightest colors you've ever seen. Say them loud and say them clear. Agwara fun, let's give a cheer. Black is Ojii and white is Ọcha. Black is Ojii and white is Ọcha. Orange is Nchere, Nchere. Go to school. Orange is Nchere, Nchere. Go to school. Pink is Ire Ire. Shake my hand. Pink is Ire Ire. Shake my hand. Purple is Odo. Let us play. Purple is Odo. Let us play. Brown is Ntụ Ntụ or Aja Aja. Brown is Ntụ Ntụ or Aja Aja. Ash is Ntụ Ntụ. You want some biscuits? Ash is Ntụ Ntụ. You want some biscuits? Gray is Nzu. Smooth like clay. Gray is Nzu. Smooth like clay. Gold is Ola Edo. Clap your hands. Gold is Ola Edo. Clap your hands. Silver shines, it's Ola Ọcha. Silver shines, it's Ola Ọcha. Purple is Odo. Be a good child. Purple is Odo. Be a good child. Now we've sung them. Let's all say Aguadima, hip hooray. Good children, you have learned about 15 types of colors in Igbo language. You should be proud of yourselves. Now it's time for quiz time.